na sacrament nke ya na-eto n'anya cheta nke afọfọ gị anyị na ya ga-esọpụrụ na ihe omimi nke alụ n'ọbara gị o nke ga-eme ka anyị nweta elele nzọpụta gị gị onye dị ndụ na-achị ebebe udo na ifere nke Chukwu na mụdịli unu niile ka anyị ga-eletakana na nwaanyị ekene nke udo Bayola bụ ya zitere m ọrụ adonu nke enye m bayola ka ndị we n'aka anya enyego gị ego ya nweze nke m nye mmanya ọkụ ya maazị na nwere iwe m ịbụnanya Chineke dịkwa n'otu unu Psalm 121 nwere ibe okwu o kwuru sị I will lift up my eyes to the hill from whence comes your help you all your help will come for the Lord who made heaven and the earth. He will not allow your foot to be moved. He who keep you all will not slumber. Behold, they shall neither slumber nor sleep. The Lord is a keeper. The Lord is a shade at your right hand. The sun shall not strike you up by day, nor the moon by the night. Yes, the Lord Almighty shall preserve you unto all evil. He shall preserve your soul. Our Father will preserve your going out and your coming in. From this time forth and even forevermore. Amen. Ụmụnna m nke anyị gwena n'ahụ anyị nke ọma maka nnekwu omume nke Yukarịst site n'igwupụta nje anyị ekwupụta m ụgwa Chineke ji ike niile na ụmụnna m na-eme ya na nne m nke ukwuu site n'echiche ma okwu ma omume ma site n'ịrapụ ezi omume kwesịrị na nke eme site na mmehie site na mmehie m nke kasị ukwuu nne aka njiri anya mmarị ya dị ngozi eji n'ọkụ ma dị mama ma ndị nsọ gị niile na ụmụnna unu ya bụla na ọsọ bụrụ ụwa Chukwu anya anyị ka Chineke jikere na emela anyị ebere gbaghara anyị ndị anyị ma duru anyị na ndụ ebe Domene trosetra in nomine Dei Spiritus Sanctus